si jika aka ọnụ wee kwalite ọchịchị egbebelu ugobelu na mpaghara mba isi ojii bụ Afrịka so na otu ọkpụrụkpụ okwu akpụ n'ọnụ na ya bụ ihe mmemme icheta n'ala anya bụ Naịjirịa agbaga afọ 64 o ji nwere onwe ya site n'aka ndị isi anyarị. Ya bụ nkụzi maka oke mmemme a bụ nnọọ nke aga n'ihu wee chịkọba site n'aka otu agwụjikọrọ ndị bụbu ndị ahụ nọchitere anya ala anya bụ Naịjirịa na mba dịgasị iche iche n'oge mbụ ma bụrụkwazịa ndị nke kwuputere na ebumnobi ha kpọmkwem bụ nnọọ ilebara anya etu a ga-esi jikọọ aka ọnụ wee gbaa mbọ chekwaba ma kwalite ọchịchị egbebelu ugobelu na mba isi ojii bụ Afrịka nakwa ilebanye anya n'ihe ịma aka dum na-echere ya aka mgba ka Ekwe Ajide kọchapụrụ gị akụkọ a. Ozi bịara abịa na mmemme ahụ bụ onye isi oche ECOWAS Commission Dọkịta Ọma Tore kọwara mbọ ndị otu a na-agba iji melite ndụ ndị mmadụ site n'ime njem dị mfe ma kwupụta mwute maka ọtụtụ ihe ịma aka n'ihu na-egbochi mbọ ndị a. Onye isi mmemme ahụ bụ minista nke ndị ọrụ ụzọ onye nnọchite Yusuf Tuga kwere nkwa na Naịjirịa dịka akụnụba kacha ibu na West Africa ga na-akọwakwa mkpa ọ dị n'ịkwalite ebumnuche nke iwulite ECOWAS nke ndị mmadụ. Site na Abuja, Princess Ekwe Ajide, akụkọ ụwa ABS.